Igbo ndị ọma na-ege anyị ntị, kedu unu mere n'ụbọchị nke taa? Unu anọdụla? Eji m aka n'ụbọchị nke taa gara ọfụma. Anyị abịakwala n'uhuruchi a iwetara unu akụkọ ifo nke ụbọchị taa dịka anyị na-eme kwa mgbe. Na nke taa, akụkọ anyị ga-akọ bụ akụkọ gbasara mbe na ọsa nke ọtụtụ n'ime anyị maara, mana ka anyị kọgharịkwa akụkọ a ọzọ. Ugbu a ka anyị were egwu wee malite. Onye ga-agba egwu? Iya ga-agba egwu iya. Onye ga-agba egwu? Iya ga-agba egwu iya. Sọpụrụchi ga-agba egwu? Iya ga-agba egwu iya. Ọ bụ ihere na-eme gị? Ọ bụ ihere ụmụ okoro? Ọ bụ ihere ụmụ agbọghọ? Ị ga-agba egwu? Ị ga-agba egwu? Ị ga-agba egwu? Ekwensu rapụ ya ka ọ lawa. Ka ọ lawa ebe dị ya. Ajọ mmụọ hapụ ya ka ọ lawa. Ka ọ lawa ebe dị ya. Ifochakpi. Nkịta nyara akpa. Nsị agwụla n'ọhịa. Ọhịa ogwu mara ọkụkọ. Anaghị epio ya epio. E nwere akụkọ m ga-akọrọ unu. Kọrọ anyị ka obi dị anyị mma. O nwere otu mgbe. Otu mgbe ruole gafee. N'ala ụmụ anụmanụ, ụnwụ dara n'ala ha. Mbe dịka onye isi ụmụ anụmanụ anọrọla chekata kwa ụbọchị ihe ọ ga-eme ka ụnwụ adakwasara obodo ha bụ obodo ụmụ anụmanụ ka ọ gafee. Kwa abalị ọ na-edina ala na-eche kedu ihe a ga-eme ka ahụ na anyị nwetụrụ ihe anyị na-eri na ọnụ. Mbe echegidela ihe a wee lakpuo otu ụbọchị wee na-atụ uche. Otu ihe webata ya n'obi. O wee sị na isi ụtụtụ echi ya na ọ ga-akpọ ụmụ anụmanụ nzukọ ka ọ kpanyere ha ụka ihe ha nwere ike ime iji belata ụnwụ ahụ nke dị n'ala ha. N'ihi na mbe leziri anya hụ na nne na nna ụmụ anụmanụ ndị ọzọ ka dị ndụ, mana ndị nke ya anwụọla. N'ihi na ọ na-abụ anwụ ụtụtụ chawa, nwa na-enweghị nne echete nne ya. O wee ruo n'isi ụtụtụ, mbe wee kpọkọọ ụmụ anụmanụ ka ha bịazuru. Ọ ga wetara ha ọjị, nye ha mmiri, ha asa ihu ha. O wee kelechaa ha wee sị ha na o nwere aro ọ tụpụtara ihe ha nwere ike ime ka nwa ahụ dị n'ala ha laa ka ha nwere onwe ha. Ụmụ anụmanụ wee jụọ ya, mbe nwanne ga, kedu ihe bụ ihe anyị pụrụ ime? O wee sị ha na ha hụna na ka ha n'obodo ahụ, ma ha nwa bụ nne na nna ma ụmụ ha ma ndị nke mụrụ ha, na o nweghịzi onye ọnụ elu ya na-edetụ n'ọnụ ala ya, n'ihi na agụrụ akpụọla ha isi. Onwe ebe ha hụrụ nri, onwe ebe ha hụrụ ihe ha ga-eri, na o nwere ihe o bu n'obi ha ga-eme ka o wedere ha na mma, na ọka mma na ha niile nọ ọnwụ egbucha ha, na ebe ọ bụ na ọtụtụ n'ime ha ga-anwụ n'oge na-adịghị anya, ka ha malite na mbụ metụwagodi emetụwa ma ya fọkwuo na ọnwụ gbuchara ha niile. Mbe wee tụnyere ha aro na ha ga-amalite na-egbu nne ha otu otu. Onye weta nne nke ya taa, egbuo ya, ekerie ya erie, hụ na erijigodiri nke bụ afọ, ka ọ bụrụ na ụmụ ha ga-adị ndụ. N'ihi na ma ha ma ụmụ ha nwụchaa, ya bụ na ama ụmụ anụmanụ niile ga-echi. O wee bụrụ enyi bụ anụmanụ nke malitere arụ a mbe tụpụtara. Ha kelere mbe. O ruo n'ụbọchị na-esote ya, enyi wee gbuo nne ya, n'ihi na ọ bụ anụ bukarịsịrị ibu bute nne ya, ha ekerie rie. Otu a ka ụmụ anụmanụ na-emezi kwa ụbọchị. Mana ọsa, anụ mara na mbe dị aghụghọ, gaa n'obodo ọzọ gaa gbata otu agadi nwaanyị n'ohu, kpọlata ya n'obodo ha. Ọ kpọrọ nne nke ya gaa rụọra ya ụlọ n'eluigwe, dozimara ya ebe ahụ. Ọ kpọrọ ụlọ ahụ ụlọ nka. N'ebe ahụ dosara nne ya, o tinyekwara ya eriri, si nne ya jigide eriri a, na mgbe ọbụla ọ nọ n'ala kpọkuo ya, lekwa ụdị egwu ọ ga-agụ ka o setụọrọ ya eriri ahụ. Ya edozichara nne ya ụlọ, lọghachitakwa n'obodo ha, n'obodo ụmụ anụmanụ. Mgbe o ruru ụbọchị ọsa ga-eweta nne ya, ọsa were agadi nwaanyị ahụ ọ gara aga gbata n'ohu chee ụmụ anụmanụ n'ihu, n'ihi na ha amataghị na agadi nwaanyị ahụ abụghị nne ya. Ha wee gbuo anụ nke ahụ rie. Ụmụ anụmanụ egbugidela nne ha, gbugide nne ha, ha niile agwụ, mana nwa ahụ ka dịkwa n'ala ha. Mgbe mbe bịara lee anya, ya hụ na ọsa na ahụ na-adị ọsa mma. Abịa ya bụrụ na ọsa akpụrụ ya isi, dee ya uri, tee ya pawuda, ya na-ajụ na kedụkwa na otu ahụ si na-adị ọsa mma, ọsa na-agba abụba. Ha nwe onwe ha ụmụ anụmanụ ndị nke ọzọ a na-ata ahụ na-anwụ n'agụrụ. Mbe wee chọwa ụzọ o si emeta ọsa enyi, mana ụjọ dị ọsa n'ahụ. Ọsa amaghị ihe ọ ga-eme. Ọsa na-eze mbe eze. Ka mbe metegidere enyi, mbe ayọwa ya sị ya biko nyetụnụ ya aka, na kedu ka anyị onwe ya ga-esi na-adị otu a, na kedu ebe
ọ na-esi eri ihe ndị a ọ na-eri ahụ ji adị ya mma. Ọsasị ya na onwekwaghị na ọ bụkwa otu o si dịrị ha ka o si dịrị nyanwa. Otu a ka mbe si yọgide ya o wee ruo otu ụbọchị. Ọsasị ya na ọ ga-akpọrọ ya jee ebe ọ na-abụ ọ ga rie nri. Ọsa wee kpọrọ mbe wee rute na ukwu ebe ọ na-akpọku nne ya wee malite ịgụ egwu. Nne tutu dọ, nne tutu dọ, anụ ukwu ewere nne ya gbuo, anụ nta ewere nne ya gbuo, ọsọ ewere nne ya dote, ihe a bụ egwu ọsa gụọrọ nne ya mata na ọ bụ olu ya wee tụdatara ya eriri ahụ ọ na-eji arịgote ya na mbe wee rigoro. Mana mgbe nne ọsa hụrụ mbe, ụjọ bịara ya n'ihi na ọ marala onye mbe bụ. O wee sị gịnị kpatara nwa ya ji kpọrọ mbe bịawa na ebe a o dosara ya n'ụbọchị dị otu a. O mee ngwa ngwa siri ha ihe oriri, nye ha ihe ọṅụṅụ, kpụchaa ha isi, teekwa ha pawuda, wee sị nwa ya bụ ọsa ya kpọrọ enyi ya nwoke lawa ngwa ngwa. O wee rịọ mbe sị ya na ihe a ọ hụrụ ka ntị ọzọ hakwara ịnụ ya. Mbe kwe ya nkwa sị ya na onye ọzọ ga-ama maka ya. Otu a ka ha siri jecha nke ụbọchị ahụ wee lọta. O wee ruo n'ụbọchị akara aka, ọsa wee gawa n'ime ọhịa ịga ịta akwụ. Mbe gara kpọkọọ ụmụ anụmanụ ndị ọzọ sị ha bịa na ọhụ n'ebe ọsa gara ga zoo nne ya ebe ọ na-aga eri nri na-eleta onwe ya anya ya ha bịa ka ọ ga gosi ha. Mbe wee chịkọrọ ụmụ anụmanụ ha wee ruo malite ịgụrụ nne ọsa egwu. Nne ọsa wee chee na ọ bụ nwa ya na-agụ egwu wee si n'elu tụtuo ụdọ. Ụmụ anụmanụ ndị a wee rigowa. Mana ọ bụ otu nnụnụ ọgba ama bụ onye fere gaa n'ime ọhịa ahụ ebe ọsa nọ na-ata akwụ wee gaa kpọtụrụ ọsa si ya, ọsa ị n'ebe a na-ata akwụ, ụmụ anụmanụ egbuole nne gị. Mgbe ọsa nụrụ egwu a nnụnụ a na-agụrụ ya, o cheta na ọ kpọrọla mbe gaa na nke nne ya n'ụbọchị nke ọzọ. Ọsa wee were ọsọ gbarute ebe ahụ ụmụ anụmanụ nọ wee na-arịgo n'eluigwe ebe ahụ o detere nne ya wee malite ịgụ egwu. Nne chabi ụdọ, nne chabi ụdọ, anụ ukwu ewere nne ya gbuo, anụ nta ewere nne ya gbuo, ọsọ ewere nne ya dote, Mgbe nne ọsa nụrụ egwu a wee gbata ya n'obi, na nke mbụ ahụ ọ nụrụ na o nwere ike na ọ bụghị olu nwa ya. O mee ngwa ngwa were mma chabie ụda ahụ. Ụmụ anụmanụ niile wee si n'elu zee gidigidi n'ala. Ọ bụ otu a ka okpokoro ahụ mbe si wee gbawasịa. O wee chọwa ire mgbada a ga-eji wee duchiere ya ahụ ya. Ya bụ na nke onye na-eme, mara onye ị na-akpọ enyi gị, mara onye ị na-egosi na onye ị na-agwa ihe ndị dị gị mkpa, marakwa ebe ị na-aga nakwa ka isi eme ihe, maka adịghị ama ama. Esokwala onye ọzọ. Mara mgbe ihe na-aga ọfụma na mgbe e nwere aghụghọ n'ime ya. Nwee akọ na uche. Emekwala na ndị ọzọ emewala. Ịfọchakpi. Ugbu a ka anyị werezie egwu nke anyị ji ala. Onye ka bụ di m wo, serere nwaka ego. Onye ka bụ nne m wo, serere nwaka ego. Nne m ka bụ nne di m, serere nwaka ego. Nna m ka bụ nna di m, serere nwaka ego. Ọkpara nne m ka bụ di na alụmalụ, serere nwaka ego. Ụmụnne m ka bụ mụ di m, serere nwaka ego. Onye ka bụ nne m wo, serere nwaka ego. Nne m ka bụ nne di m, serere nwaka ego. Nna m ka bụ nna di m, serere nwaka ego. Ndewonu, abụ m Ugochukwu Benedict Alugwe, onye abụ nne m Odoziakụ Charity Alugwe, onye nke abụrụ nwanne m nwaanyị Nwada Sọpụrụchi Ann Alugwe. Na ọdịnụ mma.